bịakwanụ nụrụ na ife ndị Amagunze na-achọ na unkn0wn na fa afụgokwa ya na uke-ana na nwoke unu na-afụzikwa ebe a bụkwa rest in peace ka edezikwara ya na nke ikpeazụ a bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Unu echetalutere ndị vidio anụnwa na-efegharị n'ihu akwụkwọ n'oge gara aga, ndị kọmuniti ndị ọrụ obodo pụtara n'igwe wee sị na nwoke anụnwa bụ ogbu mmadụ, na ọ na-egbusisi ndị obodo fa, na ọ na-egbusisi ndị kọmuniti fa, na ọ na-abụ ogbucha si owelụkwa ọnụ ya wee kwuo wee sị na ọnya nwagburu ndị ahụ, wee sị na o nweghị ife ya eme. Nke bụ na ndị obodo na ndị kọmuniti pụtaziri wee jebe na nke igwe obodo fa wee sị na ya bụ ife na ọkarịana na fa chọrọ justice n'isi ndị niile ya bụ nwoke anụnwa gburu. Bịakwanụ na justice nwanọdụ ka ọ chọtagokwa onwe ya. Bịakwanụ na ifefa na-achọ na unkn0wn n'ọdụkwa ka afa afụgo ya bụ ife na uke-ana. Nwunye nwoke a bụ efe onufuru na-ekwu okwu ebe a mgbe agha agbodie wee jee na nke igwe wee na-ebogasị ya ọtụtụ ebubo. Unu echetalụ na-emechalụ ndị yuutu obodo anụnwa wee jee na be nwoke a bụ onye dibia wee ruo ebe a wee kwasịta ọtụtụ ọgwụ dị iche iche, ma nke dị ka anụ mmadụ etinyere na bọket witi ọbara dị na ya adọbalụ n'ime ụlọ bie, ma akpa ndị mmadụ according to ndị kọmuniti fa ndị jelụ fasị na akpa ndị nwoke gburu egbu ma akwagasịo. Emechaa ndị yuutu wee jee kurisichaa ụlọ nwoke a, mana fa kutuokwuo na akutu nọ na fa ji okwute malisichaa graasị nwoke, buru ma meshin nwoke ma jenareto ya o, ma mmụọ nwoke na-eti, ma ọgwụ nwoke gwọrọ agwọ, ma foto ndị mmadụ, ma ndị adụdoro pin o, ma ndị ejike wee gbachi ife ebupụtara na be nwoke anụnwa ka nkụ, wee buru ife niile ahụ wee mụọ ya ọkụ, ma afa ndị mmadụ edere ede, ma ndị aka ya egbu ma ndị egbugoro egbuo allegedly maka etinyeburu nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ. Ọgwụ niile akwasịtara na be nwoke anụnwa mgbe ndị obodo fa na ndị kọmuniti jere na bie wee na-akpọ ndị mmadụ si ọha na eze na fa gbatalụ fọsụ enyemaka na-achọrọ ka achụpụ nwoke a n'obodo ka a kpọrịa ndị uwe ojii amamife bụ ebumnobi fa. Wee mechaa fa wee jekwa na nke igwe, nke bụ na mama nke nwoke unu na-afụ ebe a na-akọwa bụ onye dibia, na mama ya pụta wee sorukwuo wee na-agba akaebe si na nwa ya na-eme ife ọjọọ, na nwa ya na-egbu mmadụ, na anwa ife a ya eme nwa ya na si mee ya na aka ya na ọkpị ya adịghị ya. Mechaa nwa ya nwoke unu na-afụ ebe a nụnwa bụkwa nwa dibia wee pụtasị na mme ya na-ewu ya anya ọkụ, na mme ya gwara ya anya anụ na nwunye ya mgbe ọ chọrọ ịnụ nwunye ya, na onye akpatara mama ya ji wee sọpọtụ ndị ọrụ obodo ka a chụpụ ya maka na nwa ya nwoke unu na-afụ ebe a edegokwara ya naba na ndokwa. Onya ka emechakwara ụfọdụ ụmụ nwaanyị ajadu wee pụta si na nwoke unu fụrụ ebe a bụ dibia na ọ na-akọjefe anafa jee na-akọ nri, egosicha m ya bụ ife n'ihu akwụkwọ. Nke ndị kọmuniti fa pụtakwa si na ebe fa na-eje echu mmiri na mmiri na-ehu ehu na befa na fa ha ejezi na egwu na-atụfa, na nwoke anụnwa nwere ụlọ ọ lụrụ ebe ahụ na amaghị ife o ji ya bụ ụlọ melụ, obe o ji agwọ ọgwụ. Ndị yuutu mechaa jee kụkpọsịkwa ya bụ ụlọ mụnye ya ọkụ. Echakwa otu nwaanyị ajadu pụta wee na-ebe akwa na nwoke anụnwa na je ya na ya si na o nweghị ife ya eme, na-akọzi ya nri na sị gbatara ya ọsọ enyemaka. Akụkọ akọrọ n'isi nwoke anụnwa ọ dịghị otu ọ dịghị ebuo. Mechaa nwanne nwoke anụnwa onefe ha wee jekwa na nke igwe wee sị na nwoke a nwere nwaanyị nwa na o gburu, na nwaanyị ahụ na-eje ụka, na ọ na-abụ nwaanyị ahụ pụta ọ na-agwa nwoke a nya chegharịa nya wepụ aka n'ife ọjọọ. Mechaa nwaanyị ahụ yaba ahụ ekwu aka nwaanyị nwụọ, ajụọ nwoke a sị na ọbịa na-egbu mgbu onwe ya n'ife o kwuru na ọhịa ya gburu nwaanyị. Ndị obodo fa na-asị na ọnya gburu nwaanyị, nyanwa sị na ọhịa ya gburu nwaanyị. Emechaa onwe onye jeme nwoke anụnwa intaviu n'ụlọ bie wee jụọ ya maka ya bụ nwaanyị nwụrụ anwụ. Nwoke gọchakọrọ aka ya gọchakọrọ ọkpị ya sị na mgbe nwaanyị ahụ na-aya ahụ n'oso wee weta ego ụlọ ọgwụ. Asịzi ekezi ife mezi mbọsị nwaanyị nwụrụ a na-akwụ ya ka ife mee na ebi ahụ osi o jikwa wee nwe apọintmenti ebe nwa na o jikwa wee sị na ọ kọntributu ziri ego na ya bụ akwamozu, na ọ ya abịazi mbọsị a ya akwụ ya na ndị agbata obi fanafa akwazie ozu na o jehụ nya bụ akwamozu. Ndị mmadụ wee sị na-asị na ọ maka na ọnya gburu ya bụ nwaanyị kpatara na ọ bịahụ nya bụ akwamozu. Ndị agụsisi nwoke gburu ọka nkụ ohe otu ọha ebuo ewepụtara m ya n'ihu akwụkwọ ebe ụfọdụ ndị mmadụ na-asịkwanụ na ọhụ nwoke gburu na aka nwoke dị ọcha. Emechakwa o nwere otu agadi nwaanyị nwapụtakwa wee sị na nwoke a bịara bịa ka ọ tọrọ ya. Nwaanyị wee sị na n'ime ọfịa ka ọ lahụ na ọ fụrụ onye anụnwa ụnụ na-afụ kịta n'abalị mbọsị ahụ, fụkwa ndị otu ya na ọ bụ ọkwọsọ nwoke a na onwe ndị ya na ya na-ayị eje ọrụ na fa bịa ka fa gbuo ya. Si o wee gbafere jelahụ n'ime ọfịa ru n'ụtụtụ o jee kpọọ ndị kọmuniti, enweghị ife ekpetara ya. Ọ na-amazikwa nke na-eme kịta anụnwa na-afụzikwala ozu nwoke a ebe ọ tọwo n'iro ma etinye nwunye n'ihu akwụkwọ maka ọdụkọ mgbugbu ka egburu ya ka ọ na-ana tigburu ya
ka ọ na dapụrụ nwa ka ọ na sinsi ndị obodo fa ji bocha ya ebubo nọ na aya ahụ ma nọ na aya BP ahụmakwụkwọ numo na ife mfụkwọ n'ihu akwụkwọ tata anụnwa bụ na nwoke onu na-afụ ebe a n'ọnwụgokwa ebe afụkwala ozu ya bụ n'okporo ụzọ ka ozu ya tọwa ahụmakwụkwọ nnọ mgbugbu ka ndị mmadụ gburu ya ka ndị na-ebo ya ebubo na ogburu ụmụnne fa na ọfa gbugwarụrụ ya ebe ọ bụ na igwe obodo fa aha ekpetị ya bụ ikpe ekpetị maka ana m ewepụta bụrụ unu mgbe a na-eji ikpe na nke igwe eje taa eje echi eje nwanne echi nnọkọta na-asị ọ na igwe amaghị ife oyi ekwu ka ọ gịnị ka ọ na ụjọ na-atụ igwe ka ọ na mmadụ anọghị n'obodo anụnwa kpatara na fa achọghị ikpe si ya bụ ikpe anọgatakwa m mgbe ahụ si ọ bụrụ na igwe fa ya ama nya gwa nwoke a nya sigodu n'obodo fa wee pụọ nya nyegodo efe ka ife niile dajụọ fa kpechazi ikpe ọbụla ọ ya anachiyata ka ọ nachiyata ọkwa ya ka apụtazi na-asị na nwoke onu fụrụ ebe a na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ nke bụzi na ndị mmadụ na-atụ aka nọọ mgbugbu ka egbukwazi ya bụ nwoke nọọ ndị na-ehu ya anya ọkụ nọọ ndị ụka na ndị ụka na-agba ndị omenala mgba na ọ na-abụ onye nwanne ya na-eje ụka onye nke a na-eme omenala si a na-atụ onye na-eme omenala aka na ife ọjọọ niile na-eme n'obodo na ọnya na-eme na ahazi atụ ndị ụka aka na fasi eme ife ọjọọ nọọ mgbugbu ka egburu ya dịka fasi wee de ka nna akọrọ unu mana onye ahụ na-atachinye ife ndị ụka na ife ndị omenala ebe ahụ na-ewu nwoke anya ọkụ nọọ ife batara eji wee gbu ya mana fafụ okwu onye gburu ya ejideghị ndị gburu ya na ife afụrụ bụ ebe ozu nwoke anụnwa tọwo n'ilo and mgbe emebu nwoke anụnwa intaviu ife niile adị na my page etinyebugo m ya ọ pụtara na-asị nọ ndị obodo fa na-egwu ya anya ọkụ na fa na-ebo ya ebubo na ife bata afa ji wee na-ebo ya ebubo obu na ọ lụtara ụlọ enu na ọnyanwa bụ onye nke abụọ na-alụta ụlọ enu n'obodo fa ụnụ afọ n'obodo fa dịka ọka dị n'ime obodo fa emepebeghị emepe igwe fa ụnụ fụrụ fa bịa na nke ya ọ bụghị n'ụlọ enu ka igwe lụrụ na igwe lụrụ ụlọ ana according to nyanwa ọ sị na ọnyanwa bụ onye nke abụọ na-alụta ụlọ enu n'obodo fa na ọnya ka eji wee na-egwu ya anya ọkụ na ya egbunubeghị mmadụ na ya afụnubeghị ọbara mmadụ na ya ha elepatị mmadụ o mechaa ṅụọ iyi na ọ bụ na ogbugwa mmadụ anabefa gbuo ya ọ na-abụzi na anabefa gburu ya ka ọ na-abụ nọ ndị nwa gburu o ji wee ṅụcha iyi na ọhịa ya gburu ọ na-abụ fa gburu ya ka ọ na-abụ nọ ndị na-ebo ya ebubo na ogburu ụmụnne fa gburu ya ka ọ na-abụ nọ ndị ife ya na-ewe iwe gbu ife gburu ya ka ọ na-abụ nọ gịnị gburu nwoke nwanne unu ama akwụkwọ na ife mfụkwọ n'ihu akwụkwọ ọbụ na ife ndị obodo fa na-achọ na uke enu na fa afụgokwa ya na uke ana na nwoke onu fụrụ ebe a abụrụgokwa onye nwụrụ anwụ ka ndị obodo jezie ezuo ike kọmuniti ezuo ike ka anyị maa na ife ọma ya emewezi n'obodo fa maka according to them fati na nwoke eme na ife ọma ahụ eme na nwoke gbachiri okeke gbachie oke afọ gbachie ikwu gbachie ibe gbachie kọmuniti niile nke bụ na onwede ebe nwoke alụkwara ụlọ n'etiti sentral obodo fa jekụkpọti ya tinye ebe nwoke na-enyi ọgwụ ka ndị obodo fa ghara ịga n'ihu akụkọ akọ n'isi nwoke a odokwa otu odokwa ịbụọ ụfọdụ na-asịkwanụ na nwoke na aka ya ada ọcha na-ebubo ka a na-ebo ya na ife niile a na-asị na ome na omekwo nwunye nwoke emekwa agbakwara ya ajụjụ ọnụ amannụ na afụkwara ya mgbe m wepụtara ya n'ihu akwụkwọ ụmụ ya akakwọ nkụ ajụọ nwaanyị sị na di ya aha agwọ ọgwụ na-ebubo ka a na-ebo di ya na di ya aha egbu mmadụ nọ ndị olu obodo na-ebo di ya ebubo ka e wee megide ya maka na di ya nwere ego amamife nwaanyị ya emezi ntụ a di ya nwụrụ anwụ andị na nwoke nwụkwado n'ike nwụọ n'okporo ụzọ ka ọ nọ ntigbu ka etigburu ebupụta ya n'okporo ụzọ ka nwaanyị ọya da atụ egwu ife mere di ya pụrụ mee ya ekenekwa anụ m unu n'ọkwọ nke nna otu onye na-egbu mmadụ n'ụmụ ọkpala onye ọ na-egbu mmadụ n'ụmụ ọkpala o gbuchie ọsị na onye gburu ụmụ ọkpala isi onye Amagunze nke dị n'Enugu steeti Nkanu East naanị ya onye a na-egbu mmadụ n'ụmụ ọkpala o gbuchie ọsị na ogbu Enugu steeti gọọmenti dịkwana ya ndị ogbu n'ụmụ ọkpala nke dị n'isi onye Amagunze ụkarịgo naanị ya anyị nọ na be igwe ndị ogburu akarịgo unkantable ha juru nya ndị nwụrụ n'aka onye adịgo too much mana ndị be ahịa sigo na enough is enough gụba na-egwu ahụ na-agụ okwu kwakere na ba dekwana nwunye ya onye na-asọpọtụ ya na-asị na onye egbuchichi ndị be anyị na onye egbuchichi ndị ụmụ ọkpala na ụmụrụ onye ha ya hapụrụ ụmụ ọkpala nke dị n'isi na Amagunze in Nkanu East of Enugu steeti dekwana ha akụrụ na-afịa
na bi igwe ka anyị nọ kịta na bi igwe ka anyị sitago m nwunye ya sị na ọ ya egbuchichi na ndị ọ ya egbu dị ka aja ya nwere onwe ya ndị ọ sịrị ya bụ dị ka aja unknown bụ ndị ọ da agọ so